eze fitri no meka nna ya o my wisdom ochi ya no ka Nigerian government teach around and the size o meka nna ya na woke emere adi okay very brief and precise only eji ogogologo eme imasi no dogu na epepe what shall it just tell me what shall it profit a man to turn the whole all finish give ya to ogwe o wara na agwa gi ịṅụrụ kai o meka nna ya kajara na woke brain ya o brain computer long live ezi Igbo na yupuko eze kwesịrị gị ọ dịkwa n'isi ọ fọsụrụ ibe ya ree mbọsụ nta ayachuo na were ji over and out.